nwanne ka mara onye bụ Afa m bụ Chukwugozie Igbo Kwele Chinyeleze, the Deputy Governor candidate for PRP come November 6 Anambra State election. Abụ m nwa afọ kedu ka esi akwadobe kedu ihe na-eme n'ụbọchị taa? ịfụgoro na aka dị anyị n'ozi inegharị anya ịfụ na anyị na-edozi ọnọdụ ọrụ ukwu nnukwu obodo, the town of the great, the hometown of the great. Anyị na-awaji tata ma webụja tata bụ September 11, 2021. Anyị ga-awaji, anyị wee na-edozi ọnọdụ wee na-eche ọra na eze ga-abịanụ. Igwe anyị gbadata kịta ma na kacha na abụrụgo jiri ya. Mmemme a ga-ebido ọkụrụ ana kpọọ ya 12 mana ịmaragodo ife si aga. Anyị na-ene anya na ọ ga-ebido ebe 1. Ọtụtụ mmadụ ga-abịa. Igwe anyị ga-anọgodi ya n'ike, iji ọrụ ukwu ga-anụ ya, ndị obi niile, ndị ichie ga-anụ ya, ndị eze na agbata obi anyị niile ga-abịa ịnọnyere anyị, ndị igwe obodo ndị ọzọ, igwe Abata Etem, igwe Ọnịsha, anyị na-ene anya pancham, igwe Adaziani, igwe dị iche iche, igwe Eti Owele, igwe Ogidi, anyị na-ene anya pancha niile na fa ga-abịa. Ndị na-atụ gọvanọ ga-abịa, igwe Ayaya ga-abịa, Nnamdi Nwawuo, Ikechukwu ga-eme ọ bụrụ gọvanọ Anambra steeti, a na-emejere anya ọ ga-abịa, na ndị ọzọ na-asụkwa gọvanọ anyị na-enegasị anya na fa ga-abịa. Daalụrị nne. Kedu pozishọn gị na nkwado emume a? Abụ m nwa afọ ọrụ ukwu, igbe onye bụ na mmadụ grassroots. Ọnọdụ nkali bụ ikpokọta afụ dị niile gara ọfụma. Abụ m general coordinator, ịfụ na ma ndị onyonyo ma ọrụ ya na-alụ ife niile na-achịkọrọ ya ọfụma. Anọ m na coordination angle. Anyị na-eji anyị fụ ka ndị uche a na-eme avec tout ready to serve us today. How are you, ladies? How are you? How are you, ladies? I can see they are almost ready to work today. Can we know you before? What's the name and your company? Can we know you? Your name? Oh, yeah? Okay. Which company are you representing? Okay, so what is your service? What do you do? Okay. Okay. So what are we expecting today from your people? Okay. N'ezie anyị foche igwe ya nọ na ndị ichie na ndị obi ga-anọ taadị aba mbọ ọnụọrụ okwudere kwarantine na kuwezeba papọlụ ake ka o si akwado anyị na-akwado na ọlụkwu na nwa jide ala ka wee na-akwado igwe oge uhie na ahịa mmemme na-eme ebute egwu oji anyị dịka ọjị na anyị ebute ji ya nwayọ nwayọ so na onye ya aga ọfụma taa kedu ya na-elekasị a ga-afụ ụbọchị taa mmọnwụ ya agba ndị ga-abịagasị mmọnwụ ya akarị akarị ma ajọ ọfịa ma mmiri ọjọọ ihe dị iche iche eme taa ka nke ahụ ya amakarị nke ahụ gara aga ibugogo ihe na-emegide ma na nke ahụ amakarịgo nke ahụ gara aga biko na-ejikwa n'ọnụ n'ezie aja n'iru nke Chineke ga na-edu m ụbọchị niile nke ndụ m onye ọkụ osisi a ka anyị ga-ebi ebe. Surely goodness and mercy shall follow us all the days of our life,
and we shall dwell in the house of the Lord forever. Ka Chineke gosi ife niile anyị ga-eri ebe anyị ga-anwụ ka ọ zụarụ na mkpụrụ obi na nwa na mmụọ nsọ. Amen. And I hear somebody shout, Hallelujah. thank you. Very Reverend Father John Figo Arinze. I see it now. One number of our album. That's the extra over there. I see it now. Igwe ogologo oche wee sisi bụ oche bunye ọta ụdị igirigi nkwere ogologo oche ọmanigwe ọhụrụ nke na-abata eze nnaja ichie Chineche Ndụ eze nnaja ewerugo irukwelekọ ichie echiruo na ya. Announcing the humble arrival, the majestic arrival of His Royal Majesty Igwe Mark Anthony Elibe Okonkwo, Igwe Egediora Mmadi IV of our kingdom. Igwe Okene Nwa, onye ọcha ebele Igbo, yọkwa ya tinye oweko. Ọrụkwu na ala bụ nwanne. Ebe ogene a na-abataghị nnọọ ya na ndị ichie ya na ndị ọzọ si webata Amaze welu si ọjọ́ bọ́lọ́ ní mo gbà sí ìjí ọ̀nìyàn. Uru amada obi obodo ike uru amada wee sị ọ bụrụ ibe na-akpọ Because you don't want your school with boys, or you never knew you ever. And you will also school. What is your water for? Also, you. I will go get the window about my car. I will look at this never got ya. I think process. All that. I will start this address by thanking God Almighty for His love for our and His people. And without Him, I don't know what we would have done right from the beginning. For He has shown quite glaringly that His hands are in what we are doing. Went to the town
for this stress and we turned our back. We ran and continue to run a listening administration, trying to cope with the problems of our people. Even those that were solved right from where they are living in the towns and countries. We have listened and solved problems from those in the urban and other countries. We were able to pay the WAEC and NECO examination fees for our indigent students this year through the help of one of our able brothers, able personality, Brother James Umeri, Jim Best, who lost his wife recently because of the love that God has for us. That we have recorded this, and we hope it will continue. And all of us will continue to obey our president with our face mask. I know that nobody is doing here. Please continue until it is over. May God bless us. Those in the town and those in other countries, we are here to see that COVID-19. So we are still praying that God should spare us. We don't want to see it. And I want to use this opportunity to thank all of us, those who have come from far, those who have come from here. I want to thank you and welcome you. Until we meet again during the Christmas period, may God thank and bless all of you. Bless all of you in the mighty name of Jesus. Thank you very much. Ọjọ́ náà lọ́wọ́ pẹ́lú àwọn pípọ̀ ọmọ ìjẹ́. Ọ̀rọ̀ ọkọ̀ Bible Finance Limited, the managing director. Àyíkẹ́ ọmọ wọn náà sọ náà. Ọ̀rọ̀ òkú àbíọ́. Ìgbò tó lè gbé. Ó tó ìbò. Ekele si gbogbo owuwo. Madam ga-ekelekwa ndị ọra mmanye na ndị obi na ndị ichie. Ndị ọzọ anyị. Eze nna President General. Ọ na-agba mbọ nnukwu. Ya ga-ekele ya na special way. Dịbekwa ekwe na anyị si kego n'etiti anyị. Anyị ọrụ okwu ji abụ ụzọ. Jika ada mereka ada kedai itu makin tak dulu masuk tak tahu juga dari awak. Bukan ada kan, pasal tak apa yang mengenci. Ini pun ada tu. Bukan orang lain aja. Usul ni apa kat buku lain awak. Usul besok. Buku dah keluar, untuk tolak tu buku dah apa buku. Buku ni ada semua buku. Kalau dia buku tu ada tu buku. Itu ni orang yang buku baca ni. Buku dah buku dah saja sih. Mama masih lagi emezu bankie, aku nak emezu banca, emezu gaya. Oh, benda ini yang, aku sudah jadi bunda jangan. Ini nak segala, aku bukan mau jana, kau bukan jana ni bukan jana. Ayah mana ni? Asal nama kita ni apa kau? Kau yang boleh je, kau yang boleh. Mereka keluar, mereka ini bersih ke, mereka pun ke, ada mereka ini pun ke. Orang beli ekspor ke kita. Kita ini, kita bersih kaya ini, gunanya. Jadi kalau mereka government sudah di mana, mereka government sudah tahu. Awak saya mana government hanya. Nanya usia kami ni musibah ni hidup semua kita. Nanya hidup wayakan, susah pun nak. Orang pun nak tahu. Ayo buat kerja berwaya. Kalau tuan tenda ada, ada ni polis. Kau tahu. Orang yang ini pin, usia tu mai tu je ada government. Orang yang nanti pin, itu je
If we get people to price area, I have a check off me. If I don't move for my area, the one where they move in there, on a long way, I need them. Oh, but I would have Western government presence, you would have. About the Western government presence. I said they don't get people in there, they want government presence. Western people in government in outside, I was there about good. I went to see a signboard in the school. There's a plan to do that. Wherever you need to take an end, nobody had a teacher. Nobody knows what. If I say near, I had an tax. The guys say what they do. People in my name volunteer. We're not limit to move until the guy there. After I have a guy there. So no one see anya ọ bụ na ibe a na-eme dị mma oge ka anyị malụ ka ebe ya bịara akwụkwọ a sị na nnukwu azụ ga-akpata nnukwu nkụ obere azụ agbata obere nkụ na ka ọ ha na-anwụtara onwe so n'otu a si eme a na-atụta ego onye nwere nnukwu na-enweta nnukwu onye nwere obere enweta tụkwasị anyị wee na-arụsi oke obodo wee na-acha ọpụta obodo anyị dị ezigbo ọcha maka monthly sanitation anyị na-eme egwu m onye ọbụla na-agba mbọ na-enye aka onwezi onye otufuru anyị abịa n'ile onwezi mmiri abịa ebere gota ọ bụrụ ebe ihe chukwu ekene so ana m ekene ka m ji asị nka nkene ndị be anyị na anyị na-agba mbọ maka na ọnwa dịke kpọrọ okwu asị ya onye ọbụla m kpọrọ na fon ya weta ehi ka eme nke anụ nke dọpụtara ya na-eweta anyị na-ekene ndị dị etu a niile pancha kapara anyị bụ okwu nchema n'uru amada nwa mgbe a gwara ya dị ụta na na-elọta ọgbara pịpụ anya dị ebe a nwere mgbawa bụ n'okwu okwu gbara ya mana taa ọba ndị mfụfụ ọ ndị ọ na-agba akpọ ofe mkpụrụ asị ya na-enwere ebe pọtụrụ nọ na-achị ise na-eweta ego edodozie mgbe mmiri ezigbo na-achị kọt na ha anyị oke mmiri ma amadike weta 4.5 million na wee dozie ya ọgbakwa n'oge adịghị anya before Christmas anyị kwuru anyị ga-edozi ezi igbo dị mma anyị awụsịghị ego agwụrụ ya na anyị agwọrọ nke fọrọ na awụsị anya anyị wee n'igbo so ọbụna onye chọrọ inyere anyị aka n'ụdị onye chọrọ inyere anyị aka chite ebe napụta na palis ka anyị chọọ merụ kpọtasị gị aka batch of rice and rubber ọ bụrụ na ihe nwere rice pịta ọ bụrụ na ego dị ihe ụta kpọtasị gị aka iji wee gba nke 70 bacteria biko anyị ga-ekene unu anyị akwado ụzọ n'ụzọ ka anyị rụọ Inspirational 2022 calendar, paper calendar 2022 will be a year of miracle in Jesus' name. 2022 will be a year of breakthrough in Jesus' name. A ga-enye ndị kabinet ofu ndị vileji niile akawere nketa only 10 ka a ga-enye unu ndị ozibiwere nke gị Chineke ga-agọzi unu n'afọ Jizọs.
Onye nwe ji nke ọrụ ukwu wee na-ekele Chineke kere n'igwe na ala anyị na-ekele Chineke kere n'igwe na ala maka ngozi nke dị ụba n'isi anyị nya niile, maka na ọ bụrụ na ọ bụrụ ngozi ya anyị tie ji narị anyị na-ata ya anyị na-abụ ibe anyị kọtara rie o wee bụrụ maka ịhụrụ anyị ya ka o ji ebe anyị abụ na ejiti narị ebute ome wee metakwa nnukwu ji oge dịka ugbu a nwaanyị na-ekwupụta wee na-eri wee na-adị ndụ wee na-ekele Chukwu maka nke a wee na-ekelezie maka ngozi n'ụzọ ọbụla dị iche iche etu anyị si wee nọrọ ndụ nke tata maka anyị mana ọ bụrụ mma nke niile na-ahụ nkịta anyị na-ekele wee na-ekelekwa ya n'isi ezigbo ụmụazị anyị e nyere anyị ihe abụ anyị nwebụ nne na nna tasị ahụ kịta abụ echetakwa anyị wee nyere anyị aka na mbọsị ọnọdụ ga-adị ka ọ ya adị agụụ ike ọgbọ Chineke na-eme n'anyị mgbe a na-aya ma anya tata ekele ka anyị na-enye na nke taa n'isi ome nyefụrụ anya wee na-ekwuzi ka anyị mezuo omenala ndị nna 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 anyị arụpụrụ anyị wee na-eme wee ruo tata anyị na-esikwa anyị arapụkwara ụmụ anyị etilokwa ebe anyị kwụsịrị wee na-ayọ Chukwu ka ọ na-enyere anyị na ụmụ ndị nke a n'afa nna
na nke nwa na nke mmụọ nsọ. Ọ̀rọ̀ ń wá gbàgbọ́jì. Ọgọ́dọ̀ kò sì mọ́. Ọgọ́dọ̀ kò sì mọ́. Ọ̀rọ̀ ń wá gbàgbọ́jì 2021. Lẹ́tù àwọn àgbọ̀jì ìfọ́bọ̀sì ìbí rí orí. Ìfọ́bọ̀sì ìbí rí lọ́dọ̀ jí orí. The evangelist, honorable evangelist, all the Ebele, Ebele, ọ̀rọ̀ ń kúrò ọ̀pọ̀lọ́ bàbá ní méjì nígbà tí wọ́n bẹ̀rẹ̀ náà gbà náà wọ́n ti lè ṣe wọ́n majesty. Thank you.
Your Excellency, we believe in the future of our youth. We believe in the future of our people. We want to bring the change. His Excellency is there. That's we need change. The governorship as well as the Thank you.
Chief Security Officer Raugwo, Chief Emmanuel Udomodaba, Babo Biasuko Wanda, Babo. I don't know when I saw the continue doing the right thing that you are doing for us. God do this. Onye
ka anyị na-ekele onye ọbụla na-ekele ndị ọrụ ugwu na-ekele nna anyị Chimereze wee na-asịgo ịya atụrụ anyị ọtụtụ okwu abụọ ka ebe mkpọcha ya sụpụrụ ndị akpọsa achọ ndị abịa ka anyị wee mee akụzi esi vidiyo Ọrụ nye ebe Chukwu ụzọ. Ebe Chukwu ụzọ. Asị na-agbala aka n'azụ anị onye jiji ga na-akọnye ji n'anị ọkpọ ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na ọkokwu ekwutanụ kweke ikpu ezi oyi ka isi mmiri azụ ihe na-echebenu mechebenu onye mara okporo izu okporo abụọ jide n'elise nụ amazi n'igbo oke mana oke adịghị ezi onye na-echebenu onye mara akwa onye bụ uzinu kedugo osiganụ onye mara anyị dị n'izugbo nkili anyị abụda n'iwu anyị jụba n'ụmụ anyị nkili anyị bụzi kedugo siganụ oyima ọ bụzi gị isemenụ oyima ọ bụzi gị isemenụ oyima ọ bụzi gị isemenụ oyima Onye ihe na-ejida ọ na-eme ka ọ bụrụ onye ihe na-ejida ọrụ ụlọ nwa atọ ọ
Ahora no son más que no nunca quede. Como no vendemos no ni por ahí mismo pues no.
Chairman, I'm taking it. Kwambo
Oh,
Birmingham, on the